m ọnụ ebe ọ bụla isi ene n'anyị n'ụbọchị taa ana m asị gị nnọọ n'ụzọ pụrụ iche. Ị nọ na mba Naịjirịa, ị nọ na mba Amerịka, ị nọ na mba China, nnọọ n'ụzọ pụrụ iche n'oge emume asụsụ na omenala Igbo. Aha m ka bụkwa Maazị Okeke, mana nwere nnukwu mmadụ mụ na ya anọ amaala amalụ n'ụwa niile, amakwala amalụ na ndị na-emepụta ihe onyonyo a na-akpọ Nollywood. Nne m ukwu, biko ka ịgwa ndị na-ege anyị ntị aha gị. Ekene m unu ndị ọma ndị Igbo na-enene anyị. Aha m wụ Patience Ume, ihe jikwanụ mara m Mama Swaga. Na nne m ukwu, nnọọ n'oge emume asụsụ na omenala Igbo. Na nketa o nwere ife ụmụ nwoke na-adị na-ekwu maka na ọ bụ ihe ịgbagwoju anya wee nyere ụfọdụ ndị mmadụ, ọkachasị ebe ụmụ nwoke nọ, banyere ọmụgwọ. Ha na-adị na-ekwu ụfọdụ n'ime ha na ọ bụrụ fancha na-asị nọ na a na-aghọrị ha aghọrị mgbe ụfọdụ n'ihe banyere ije ọmụgwọ, maka na ha na-ajụ kedu ka ha ga-esi wee zụtasị ya nwatakịrị weta ego eji akwụ ụgwọ akwụkwọ nwa ha nwaanyị n'ihe a niile. Nwa ha nwaanyị banye na di, ọ bụrụ nne ha ga-eje wee nye ọmụgwọ. Ya bụ ụfọdụ na-afọta ya na a na-aghọrị ha aghọrị maka na nke nwaanyị natacha ewelu mmanya ọkụ wee nye ha. Ụfọdụ na-ekwu na o nwere ụdị ife a na-enye ha ma ncha. Ọnya melụ nji wee sị ka nne m ukwu wee gwa anyị n'ezie ma ọ dị mkpa na ọsọsọ nwaanyị ga na-eji ọmụgwọ nye nwaanyị. Nne m ukwu, biko ka ịgwa ndị na-esonyere anyị ofu okwu ma okwu na-abụ banyere ụmụ nwaanyị iji ọmụgwọ. Ọmụgwọ bụ ihe dị mkpa, dị ụtọ n'ebe nwaanyị nọ, mana ọmụgwọ esighị elu daa. O nwere ihe butere ọmụgwọ eji agakwa n'ọmụgwọ. Ya bụrụ na nwa gị toruo ịlụ nwaanyị, ọ pụta ọhụ ya, ọ bịa si nne na nna ya na o nwekwara na oroma ya ahụ chara aja, si nne na nne ha gara ije. Ọwụ na-aga nwa ahụ wụrụ onye kwesịrị ịlụ alụ, wụrụ nwa dị mma, aga ije ya alụọ ya. Ọwụ na nwa ahụ dị mma, alụọ ya, ụgwọ isi ya gbaa nkwụ. Ndị Igbo nwere omenala. Ọwụ ihe onye pụta ịkpọrọ nwaanyị laba, ị ga-eme ihe dị n'isi ya, ị ga-ahụ ikwu ya, ị ga-ahụ ibe ya. Mgbe ahụ nna gị na ikwu unu gara gị ahụ, ọ wụrụ onye a ga-alụ alụbata nwaanyị, alụbata ya kwa ụgwọ isi ya, ọla nyo. Mgbe ọ hụrụ nyo ya, emewezie ka a ga-esi mee ịgba nkwụ. Ịma na ịgba nkwụ ihe siri ike, wu omenala Igbo, a na-eji egwu, mana nke ịgbasa akwụkwọ wụ nke a na-emere Jesu Kristi. O nwere ike wuo na nke nwoke ahụ nọ na obodo mepere emepe, ọkpọrọ nwunye ahụ lawa. Ihe nne ga-anọ na-egezi ntị ma o nwere otu nwatakịrị siri zie ozi si na o nwere otu ahụ si eme ya, nke nwaanyị a na-elekwa n'onwe ya. Mgbe nwatakịrị ziri ozi, Ugochinyere kpọọ nne ya si, nne m, o nwere otu ahụ na-eme m. Mma ya ga-ama na izu agaferele. Di ya na onwe ya ga-ama na izu agaferele. Ha gaa n'ụlọ ọgwụ asị ka a mara ma ọ wee eziokwu ma ọ wasị. Mgbe a sị na ọnwụ ihe mere eme, nne a na-ege ntị, a na-agụrụ ya izu, ofu izu abụọ atọ, na-agụrụ ya ọnwa, tupu ruo mgbe ọ ga-eru ọnwa 9 ọ ga-amụ nwa. Mgbe ọ mụrụ nwa ya wụ ya ha na-akpọzi ọmụgwọ. Na Ugochinyere nwunye m amụọ na nwa, na ọ mụrụ nwa nwoke ma na ọ mụrụ nwa nwaanyị, nne ya etiwe, owe were m.
ndị nwunye di agbapụta si nne m nne ọ gịnị mere asị na Ugochi nyere mụ na nwa ọ mụrụ gịnị ọ mụrụ nwa nwoke ụfọdụ na-etikwa ụmamụ wee tiwere ihe ahụ ụma onye nwoke m ụma onye nwaanyị m amara na ọmụta mgbe ahụ nne ya kwadoro ụbọchị nke mbụ ụbọchị nke abụọ nke atọ maka ụfọdụ na-ebido mgbe ahụ nwa ha nwaanyị gwara ha na izu agafeela ya kwadowe otu ọ ga-esi aga ọmụgwọ nke ụbọchị atọ ahụ ọ bụrụ nwunye tipụ ije maka ohe na-atọ ezigbote ụtọ mgbe ọ na-erute ọ bịa hụ nwa ya ahụ dị nwa ya ahụ dị nwa a mụrụ amụ oge ya nwoke ahụ dịkwu ya oge nwoke obi atọ ya ụtọ na oge ya nwaanyị bịara ya wee ebe ọmụgwọ siri banye maka na ọsọsọ nne ya ga-eleta ya ọmụgwọ onye ga-esi mmiri ọkụ a ga-ama nke nwaanyị nne ya ga-esi nri ọ ga-eri ji a na-aga ji mmiri ọkụ esie ofe nsara site n'otu onye ahụ siri chọọ ihe ahụ ihe sọsọ nne ya ga-emenwu onye nwoke a ga-emenwu ya ọwụ nne ya ahụ ga-asụrụ ya akwa ma mgbe ahụ ọbara na-agba ya ma mgbe ahụ ike gwụchachara ya nne ya ga na-eme ihe duma ime ka tupu ahụ esie nwa ya ike nwa ya ahụ ahụ nwere ike ibido isi ike mgbe ọnwa mbụ ọnwa abụọ ọnwa atọ ma ya na nne ya nọ ọwụ nne ya ga-aga ahịa ọwụ nne ya ga-esi nri ọwụ nne ya ga-asụ akwa ọwụ nne ya ga-abịa nwa ahụ mmiri ọkụ ọwụrụzie n'ọnwa nwoke nne ya ga-anọ ebe ya ugwu ịma na mgbe ebiri nwatakịrị ugwu ọtọ n'akwa maka ihe ọfụ maka ọnwụ ihe ejiri ihe ọnwụ mma ọnwụ ya na-akpọ iti ya na-akpọ sizọs ọkwanụ mma o nwere ụdị mma a na-eji ebe nwa ahụ tọ n'akwa ọwụ nne Ugochi nyere ga-anọ na-eku nwa ahụ na-eleta ya asachacha ya ahụ mechacha ihe niile a ga-eme ya abịa nwere ụdị mmanụ a na-ete were tee nwa ahụ tupu o ruo abalị 7 ya ahụ ga-ebido lawa onwe ahụ ọrịa na-aghọrọ ụmụ nwoke na ihe gbasara ọmụgwọ maka na ha ga-emenwu ihe dị n'ime ya sọsọ onye nwaanyị nne nke nwaanyị ahụ ga-emenwu ya nsị ka mgbuo ya nkenke mgbe nwaanyị ahụ bịara nle ọmụgwọ ahụ ọ ya ga-aga ahịa ọ ya ga-esi nri ọ ya ga-asụ akwa ọ ya ga-esi ihe oge nwoke ga na-eri ha nwekwara nwatakịrị ọ na-enyekwara ya aka na-eleta ụlọ anya tupu nke nwaanyị agbasi ike mgbe nwaanyị gbasiziri ike o nwere na-arụ ọrụ bekee gawa okwenye na-azụ ahịa onwe ike gawa kpọrọ nwa ya gawa mgbe ahụ nne ya akwadowe ịlọta ọmụgwọ mgbe ọ ga-achọ ịlọta ọmụgwọ oge ya nwaanyị azụ ọrụ ya anyị a na-azụ akpa rice a na-azụ okporoko a na-azụ azụ a na-azụ akwa a na-azụ blouse a na-azụ ịchafụ isi a na-azụ mgbamụ a na-agba n'ụkwụ ọ ga-azụchara ọgụ ya nwaanyị ihe niile a ka ọ bụrụ na o mezuru otu esiri kwe eme nye ositazi ebe ahụ nyekwa oge ya nwoke ihe a na-akpọ snap tiri ya ego ụmụ nwaanyị ibe m ya bụrụ na akọwa ihe a ka ekwesịrị isi kọwa ya chi ga-eji chi ga-abụ biko nke a m kọrọ unu were otu ahụ mara na ọnwụ nwaanyị kwesịrị ịga ọmụgwọ ma ọnwụ nwoke kwesịrị ịga ọmụgwọ and bịakwuo nwaanyị onye na-ata ahụ ezu ụmụ ileta ụmụ mgbe ọ gachara ọmụgwọ lọta mgbe ọ gachara ọmụgwọ na-achọ ịlọta oge ya nwoke ga-azụrụ ya jọọjị zụọrọ ya mmanya zụọrọ ya blouse zụọrọ ya ịchafụ isi zụọrọ ya na-agba n'ụkwụ mezuoro ya ihe niile o kwesịrị imezuru ya ya uru ụmụ nwaanyị na-erute ma ha gaa ọmụgwọ a ga-enwekwara ọgwa ya na-akpọ snap ewetakwa nye nne ya ntukwu ya ego ụmụ nwoke biko
unu eweli iwe na unu a na-aga ọmụgwọ maka unu aga eme ihe dị n'ọmụgwọ na ụmụ nwaanyị ka o ruo ụkwa n'otu ahụ ka Chineke si kee ya. N'ezie nne m ukwu daalụrụ nne maka na ịgbọrọ ife wuli ya bụ ebe ọbụla ị nọ wee na-ege anyị ntị n'ụwa niile. Ama m na gị bụ nwoke ebe ọbụla ị nọ ọnụgụnụ ka nna anyị kwusi wee kọwapụtachara anyị ihe niile a na-eme banyere ọmụgwọ. Ya bụ na o nwerekwa onye na-awọle ụmụ nwoke mana ọ na-adịkwa m ka onwekwe ka esi imagonu bunyegesi unu ife dị aṅa unu natakwa unu magonunu enyetụkwanụ nke nwoke maka na o sokwu wee zu ya bụ nwa ọ bụrụkwa nsọ nwaanyị zụrụ ya bụ nwa udo wee dị maka na ọ na-adịkwanụ mma ọ na-adị mma. Ya bụ ebe ọ bụ na isi ege m ntị anyị abịago n'isi njedebe na-agba nke a mana amarụ m onwere otu onye ma ọ bụ mmadụ na-abụ iwere ike itigalụ mkpu ekene. Ese ahụrụ m nwa ahụ n'anya mkparamagwa ya na-adị m ụtọ nke ka nke mgbe mụ na ya bịara bịa see ihe a onyonyo anyị siri otu nwa ahụ siri pasa m agwa ọ tọgburu m ọtọgbụ Cynthia Okereke nwanne m ọ ga-adịrụ na mma ise were gawa unu na-eme na-adị m mma omume unu dị m mma gawanụ ya gozi Chineke gozi unu ise. Ya bụ ebe ọ bụla ise ege m ntị lotekwe ka ị na-akwado Maazị Okeke TV ebe ọ bụla ị nọ ma na-ekesa ihe onyonyo ahụ. Ekene m unu kene na-emelu unu ife kene ndị unu na-emelu ife mgbọsị nta ka anyị chọọ na ewele mgbada maka na nchi abụgo n'ọbịa ya gazie.